N'ihe omume nke taa, anyị ga-ene ya anya na ụda ume Igbo. Anyị ma na abịa na nke ndị iti, nke anyị na-akpọ nke ndị bekee, ha nwere ihe a na-akpọ vowels and consonants. Otu a ka ọ ga-aba abịakwa na nke anyị bụ ndị Igbo, anyị nwere nke a na-akpọ ụda ume na mgbochi ume. Kedu ihe bụ ụda ume? Ụda ume bụ nke ahụ ndị iti, nke ndị bekee na-akpọ vowels. Vowels bụ mkpụrụ abịdị. Ụda ume bụ mkpụrụ abịdị ndị ahụ nwere ụda, ọ ga-abịa ị na-atọpụta ya, ụda ha na-apụta siriri werere. Ha dị one n'ọnụọgụ? Abịa na bekee, in English language, vowels are just about five, mana anyị bịa n'Igbo, ha dị asatọ. Ha dị one? Asatọ, eight in number. Anyị ga-aka ihe na ndị ahụ bụ ụda ume. Nke a bụ ụda ume, e bụ ụda ume, i bụ ụda ume, ị bụ ụda ume. Kedu ọzọ? O bụ ụda ume, ọ bụ ụda ume, u bụ ụda ume, ya na ụ bụ ụda ume. Ya bụ na abịa n'asụsụ anyị bụ Igbo, na ụda ume anyị nwere bụ a, e, i, ị, o, ọ, u na ụ. Ụda ume anyị nwere bụ a, e, i, ị, o, ọ, u na ụ. Ndị a ka anyị na-akpọ ụda ume. Ha dị naanị 8 maọbụ asatọ n'ọnụọgụ, mana ọ bụrụ na anyị wepụzie ụda ume niile, ndị ọzọ fọrọ ka anyị ga-akpọ mgbochi ume. Ọ bụrụ na anyị wepụ nke a, wee bịa wepụ nke a, wee bịa wepụ ndị a, wepụ nke a na nke a, ịfụ na ndị a fọrọ na ka anyị ga-akpọ gịnị? Mgbochi ume. Ha bụ b, ch, d, f, g, gb, gw, h, j, k, p, q, l, m, n, gh, nw, y, p, r, s, sh, t, v, w, y, z. Ndị a ka anyị ga-akpọ gịnị? Mgbochi ume. Ebe ndị a ka anyị ga-akpọ ụda ume. Anyị gaa na nkụzi ọzọ, anyị nee ya na nyere ụda ume na ụdị ụda ume dị iche iche. Ndewo.